Thank you.
Ahamu Johnson, Ejike Opike. Ebe anyị nọkwa n'ugbo ahụ n'ala Amaogwu Lemon and taa ụbọchị anyị na-eri egwu a na-agbakwa ya wee gba ekpe taa ụbọchị 6 n'ọnwa mbụ n'ime afọ ohu isii a na-agba ekpe taa na-agwakwana ụmụnne anyị ndị ọhụrụ na-abịa bịa gbara ekpe adị ọkọ ga-akọ ha adị mma ga-egbu ha adị onye a na-emerụ ahụ agaghị gba ekpe ala udo na ọṅụ ọ ndị Amaogwugwu na ọhụhụ Amaogwugwu nọ n'ime umuhu na ọhụhụ ọnwanye nwa na-agba ekpe a ọ kwara mụ with the youth president of the community anyị na-asị onye nwe na-abịa ekpe a ụkwụ o ji bịa oge ji ya ala adị ọkọ ga-akụ ya nị ihe mmerụ ahụ I'm assuring them that onwe ya ga-eme ha na-asị ka Chineke gozie onye ọbụla n'aha Jizọs. Aha m bụ Kelechi onye ihu eze, Kelechi Ebunobi onye ihu eze. Tata anyị na-agba ekpe Amaogwu yotago, so anyị na-eme other people ndị ọhụụ invite ma fụgiri ma ebe ọ bụla ị nọ ka ị bịakwu sole anyị ka e wee gba ekpe a ka ọ gachi ọfụma. O nwere ga-emerụ ahụ all free and fair. Onye ọbụla bịa ebe a ga-adị happy. Onye ọbụla iji ọkwa na ego ya bịa mmegonye onye amụma ya a na-eri ihe ka ihe na-aga ụnasị okwu ya ka esi wee dị. Nwa bụ n'owu n'Istanbul na-ekwu ya sizie mba ụwa na anyị nwa bụ ndị ọhụhụ na-eme omenala meruo ya n'isi, and this tradition will never end till eternity. Our great grandchildren will still inherit this tradition. Onwe ya ga-emechi ya ụnasị okwu ya ka esi wee dị. Aha m bụ Nwada Ijeọma Onyemma Precious. Taa ka anyị na-afụ ahịa, anyị na-eri egwu taa. Ihe a bụ omenala ndị ọhụhụ. Ọ taa ka ọ na-eme na Amaogwu ọhụhụ. So taa ka anyị pụtara ibi mere ịbara anyị maka ihe awụghị ịbara anyị na-egbu mmadụ. Taa wụ ka anyị na-atọfụ ọmụ. Anyị bịara ka ụmụnna anyị bịa soro anyị ṅụrịa. Taa ka anyị na-emefu afọ anyị. Taa wụ Krismas ka anyị amaghị ihe wụ Krismas, mana taa ka anyị na-egbubi ọmụmụ Krismas ka anyị. Anyị bịara ịgba ekpe wụ ihe ọma. Anyị na-egbu mmadụ, anyị emegide okpukpere chọọchị, mana taa ka anyị bịara ime gịnị omenala ndị Igbo, maka ndị ọcha nwere omenala ke ha, ndị Igbo enwekwa gịnị omenala ke ha. So taa ka ndị Amaogwugwu na-afụ ahịa, ọha na eze mere gịnị kwekọtarịla taa ka anyị ga-eme gịnị apụ ahịa. Ọ ya ka ite hụ m akịhụrụ shomi.
kwere m n'ụzọ kwanụ